If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as ANAMBRA the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị apịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagolo mbọ maka ọganiru afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market, wetelu gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 09077590823. They overpower you and want to hear and don't make this security the qua already effects in most cases. This security here they can be anti-tout and they will not that. Father Chufa, Mananda. What I hear from Hannah. Father Chundina uniform. Because one person on a uniform. I want to hear suddenly, I take more something. That even take grace in there. I want to say some areas in Ababunia. Abogoro, here for the Maggie. Imagine. Nda no na mo kanoni. Nda no na gas. Nda no na oga. Nda no na ozoboro. Oze. Iseke. One day I will put our governor. I just want governor. Governor Brazil, Berano. The Haba and how Nende Bogana no 1 second. Driver, they put to a Jaguarana. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị apịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagolo mbọ maka ọganiru afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly.
lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 09077590823. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as ANAMBRA the first. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 08033382643 or 08037917242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. So, Sabiko, key state, go to your name. So, okay, my name's my name's Chief James Mmadu. Chief James Mmadu. Okay, what position? I'm the chairman of Drivers Union, Mini Truck Unit 5. Unit 5. Yes. Building materials. I am 12 units inside this market. Building materials. Yes. International market. International market. Ogidi. Go on, Juvenile. Okay. So, the current asking I am 12 units inside this market. All the money, don't worry. So, the current governor of Anambra State, a lot of people now comment there for the infrastructural development and we go so far and all of that. Kedoki BC, rate his governance. Okay. Actually, the governor is trying. Okay. On a road, maybe a rose on a road, many things, but I want the drivers. All the car. Onye pụta ọ bụrụ na drivers ka ga na-ezu ike agboro na-achụ anyị police na road safety na-achụ anyị ghọtago VIO na-achụ anyị ndị ewepụtakwara ọfụrụ kịta atima na-achụ anyị ihe niile a ma obodo adịgo mma o udo ga-achị o ndị a niile ụsọ ndị moto ka ha beziri ọnụ Kuchina 3-4 days ago, one of our drivers just go na Osinugu Asika, go gbado ihe na moto ya. One of ndị Udogachi a abịasịa na oye weta ego. Na-ajụ ego gịnị? Ọ sị enye ya key. Ọ sị na ya menyekwa ya key na ya ghọta nke enye ya key. Ọ sị ọ mahụ na ọ n'ọfịa ka ya na-eri ya bi. Tụkwara ọsọ ụra mapie ya ebe a. Even ntị ya sef uchicha o jere ụlọ ọgwụ ọ ka esi eme na problem anyị nwegasịzi bụ na ọ kacha ndị agboro onye isi anyị bụ gọvanọ batara si anyị na a ga-ekpopụ agboro ekpopụkwara agboro anyị kelekwara ya maka nke ahụ mana akpọta kịtazi eyiri ha uniform enwere junction agboro na-anọghọ na disi Ọnịcha anya
So, came like a special anti-tout squad. That squad itself, because yes, it's na popular. He attested to that. Yes. All of our and was there as the apostles all of our. Can they emphasize in that angle? The anti-tout. The anti-tout. Fana roro na ịpụta ihe dịka na ọpị work. Agbụrụ ọbụla mess up there. Ndị anti-tout na edewe ha ọnọdụ ha nwere ike ịnọ. Ịghọtago? Mana ebe anyị na-enwe nsogbu dịka anyị nwere ike buru ibu na-aga. Kịta ha meziri n'ọnọdụ ibu ebughị ibu. You must pay. Ịghọtago? E nwere ebe na anyị karịcha anyị nsogbu ọzọ ụbụrụ. Ndị anọ n'ugwu ọzọ ụbụrụ before iruo local gọọmenti. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị apịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogo, Chairman Relief Market, wetelu gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090-7759-08. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as ANAMBRA the First. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or Pick it up at Josin Bookshop. Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 080-3338-2643 or 080-3791-7242. go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo ji iwu kele. Ndị anti-tout na-edewe ha ọnọdụ ha nwere ike ịnọ. Ịghọtago? Mana ebe anyị na-enwe nsogbu dịka anyị nwere ike buru ibu na-aga. Kịta ha meziri n'ọnọdụ ibu ebughị ibu. You must pay. Ịghọtago? E nwere ebe na anyị karịcha anyị nsogbu ọzọ ụbụrụ. Ndị anọ n'ugwu ọzọ ụbụrụ before iruo local gọọmenti. Nye ha na-apịara moto mmadụ. Enwekwa ndị ọzọ uli Bayamoka, ndị nke a worst. That is ndị uli a na-ana ofu moto 8,000. Ego ole ka ị chaji? Okay, n'ime moto ifuru anyị na nkịta. Mba, gụbagodi na ya chere sọ were nwayọ. Ihe anyị si na ụmụnze. Ọba. Onye ka ndị ọba na-anụ? 6,000. Agbaji ara ebe a. Iru ebe a asị na nke gbara and IGR kwesịrị cover Anambra niile. whole Anambra. Ndị agbaji ara ya iru ebe a. Regime gas obusi ebe a banye. Boromi roundabout. Regime gas na anụ ego. Regime gas na anụ Hey man, Agboro, listen to me. Agboro enwere price. O nwere ike
ọfụ ihe ibu ọgbaghị ego ole ọ like ikwute okwu ọsị gị negoro ihe ibucha negoro ihe ibucha ọgụ anwe ka ọmụmụ anwe enwe ndị nọ n'ụga enwe ndị nọ na before after Igbo arịa m here nteche ha ka nkụ so agbụrụ ekpopụrụ anyị dọkọtakazi ji nwayọọ iyi ha uniform ha pụtazie na eterorize nọ nke ime akụba ihe na moto ga-akụjicha moto. So abịa na some of the tickets a na-anụ ụnụ kedu nke gọọmenti kwesịrị ịnụ ụnụ kedu nke ifili na ndị agbụrụ na-ewepụtakwazi on the side? Enwere gọọmenti wepụta tiketi ihe ha arụghị gọọmenti kwuru na ihe ha chọrọ na ị gaghị fight gọọmenti mana dị issue bụ na ebie nke fe nwere nke fa ga-ebi ebikwa ya the same ahụ gọọmenti na-agwa gị sị na gị natara nke a ị natago nke ọzọ then afụ nke ahụ iji na ọ dị legit ha ewetazi nke ọzọ sị gị na ịgbabara nke a achọta ofe ibe pụọ na gbawa and you cannot fight them. Una complain ma ọ na-emere ibe complain were otu efu anyị na ha so abịa n'ime ahịa kịta ihe agba IGR gọọmenti si gba 3,000 n'obere moto nnukwu moto 8,000 obere nnukwu moto 8,000 then onye zụrụ ahịa ga-agbakwa the same IGR pụta ihe dịka amasị asịghị na ihe agbakwa upstream so kedu ihe ga-advise Governor Chukwuemeka Soludo? A lot of people cannot commend the Kuyamana, even the issue of social causing social change. We na ndị dibịa when it comes to security and all of that. Kedu ihe ga-advise ya kita ka o mee na nke a ma ọ bịazikwazi again second tenure when it comes to ihe niile ka esi organize ya second tenure ya bụ for nyanwa enweghị onye ihe na-azọ ha abịa na dis steeti anyị amago na nke a bụ nke anyị bụ nke anyị nwere onye na-eti aka then na ọ na-check the area of ndị dibịa anyị nwa abụrụ dibias naida nọ security agents. Manaka security di or help we make business. Yes, security on try. Most of the times na living. Abia security on try. Okay. Security do of man obodo. Abia kwa na ihe dị ka ihe anya na ndị dibia. O melo obodo a jụọ oyi. Ebe anyị na-abụ apụta atọsọ mgbakọ ịtọ bụ ụfọdụ fere nkịta mapụrụ isi ma ọ bụ basket ekechiri ekechi ma akwa black ndị a niile adịcha ọsị nwayọọ na ifu na ihe anya na ndị dibịa na-eje ọwụ ezigbote ọrụ ka ọ ọsụ na o mezi ka a mara na dibịa nwere ọrụ ha ya arụ ọ da-achụ ndị dibịa kama na ọ ndị ajọ dibịa ndị na-edisive ụmụazị afọ nwa 12-13 years o were dibịa n'anya isi ịghọtago mana onye isi anyị bụ Gọvanọ Soludo meziri dibịa enwe ugwu onye ọbụla na-agwọ ọgwụ amara na enwere dibịa n'ebe dị otu a amara na enwere n'ebe dị otu a o jee maka ihe ọ chọrọ ịghọtago so ọ na-atrai ihe ọ na-emekwanụ na Anambra steeti dị oke so animasi ya jisi ike mana nke unu na-ekwu bụ na agboro egbu kedu ka ọ ga-esi organize ya ma ọ dazie again fa na-eti ma ihe a na-eti ihe anụso ha ọgụ sọ gị ihe eje na moto ma ha ga-apụta dị 12, 11, 13 bụrụ so isi n'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration
ahịa relief market ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyela lote ndị niile chigolo ọchịchị apịa relief market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagolo mbọ maka ọganiru afia relief market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market, wetelu gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090775908. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as ANAMBRA the first. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, Or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 08033382643 or 08037917242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Nigerian Jews?